Epurobios Igwe Jenga. Afa na eto dị iche na afọ onye na-aza n'ife dị iche iche. Afa nne na nna m gụrụ m bụ nke makọna m nwa abụọ ọkụ. Enwere nke oyibo agụrụ m mana atụfuru m ka ntonite. Afa nna m bụ OWOH. Nya onya batala nji wee gbubirie zaba nke m OWOH. Nya afa ba afa agụrụ m ọ ya bụ ịkpọ m ama na ịmalụ m ụlọ. Mana ndị ọzọ na-akpọzi m bụ afọ otutu afọ ife ichiru afọ ife na-eme ụfọdụ si na ọ bụ OSUOFIA na-akpọ m OSUOFIA na-emechukwu nchie nya bụ OSUOFIA echi. Abụ m onye fim na-eme ife onyonyo ejiche. Ejere m akwụkwọ na University of Ilorin, ejere m akwụkwọ na IMT Enugu. Secondary bụ na Nsụka ka njere Nsụka High School, primary bụ St. Paul School Nsụka. Nya onwe nka na-akọwa ọka iwe malụ na ịkọwa onwe m eteka. Onye ọbụla na-akpọ m nke dị ya n'obi. Ejije mmelo dịva mma n'obi. Afa nza na ejije akaba ya na-akpọ m. Ya na afa m erike mkpọbịa ma na ọsọsọ afa ka ya aza. Abalị m na afa nna ngoro m bụ nke makọna m OWOH ya na nna m. Wee na-akpọ m nke OSUOFIA fada na-akpọ m ụkwa. A na-akpọ m ife dị iche iche. Abụ m onye ejije. Abụ m onye bụ ndị na-achịkọta ife na ụfọdụ na a na-akpọ ya producer n'ọnụ oyibo. Abụkwu director n'ọnụ oyibo. Onye na ana m agba na-eche eche n'ụdị ya. Maka ebido maka ide na-ede New Masquerade Zabruda Yafa dechade nke a na-akpọ Basi and Company de nya orikirika gbam na ijikọwa onwe m na ijikọ ejikọ nsụ anya ịchafụ. Abụ m onye Udi Ameg na Udi na Enugu steeti na Umuneke gbam na Nigeria. Jiri asụsụ ndị Umuneke kelee ndị Udi na kesokwa nke onye ọbụla ga-anụ suru asụsụ bụ ọ dị mma ndị be anyị unu maara onye na-ekwu achụkwa m were asụsụ be anyị sife unu maka ọ da-adị ọ na-bịakwa m be anyị achịm nkụgwụ ma ihe dị n'itege ashim dịrị ọkụ pịara mmiri kpee azụ m ya na abụ m oyi dị na-eku ụdị ana m emete ihe ụdị omenala na-adị ka m shekwa mmanwụ ana m etite eti ọnụ m aka ụka dịrị akata ụka ọnụ m so ọgwụ hụ nke gbara mgharị n'ime ha na-ebu ihe omenala domlaghara evrimenisi kwọrọ n'azụ abịa hụ n'ihe dị nke oyibo ana m emepete ka ọha m ya asị m ochie Umuneke niile na anọ m na m kenere ha nkwado ha na-enye m na-achịkwa ha na anọ m aka m jeke ha awuwe chi na echi gbana maka edobere eto ahụ kedu etu si kwawa nkata ọrụ ngịga mgbe mbụ ndakapụtara kamgbe dịka i kwuru ọtụtụ ndị mmadụ amaghị na ọzọ na-ede New Masquerade na-edekọ Basi and Company na na-eme mgbe aha ipere mpe mana ka ezi mgbe iji pụta mewe ihe nke aka gị ịma na tupu mmadụ apụta mebe nke ya ọ ya amụ tupu onwe nke ndị oyibo enwere ike sị na ihe abụ apprentice tupu ime free ihe agbagoro bọyị ịgbacha bọyị eduweghị ụlọ nya agbara mbọ ịgbata bọyị ọnụ m n'ife gbasara ejije na ife onyonyo alụgo m na ụlọ telivishọn NTA lụọ nke a na-akpọ ABS Anambra bụrụ ka mgbe Anambra ka jikọrọ ọnụ o nwere ife na ji nwe obodo kwụbara mgbe ABS vaka mbido na-alụ anụmalụ bụ NTA na-eme ife ejije ma ịgụ news Igbo ma ịkọ ife dị na Igbo department kene mesie bata na nke oyibo anyị megide ndị ATV Anambra television mgbe ahụ ji m kwụbara ya
wee kwụbịa sị na ife ọfụ na-esi ọfụ anyị mara isi wee jebe ebe a lụọ nke anyị alụ lụsị anya emesịa ka m bidoro na-ede ebidoro n'ide ife a na-aga na-eme ife nke mmadụ ejije a na-aga na-eme bidokwa na TV tupu ọ bịaba na nke a na-akpọ fim na sinima nya eso na ndị na-edi ya mgbe anyị anọkọtara akpọọ m sị m bịa dị anyị na iPhone ị na-edeta nke ndị telivishọn ndị onyonyo ọfụma bịa ka ideela anyị nke anyị na nke anyị bụ nke ọra ọ Naijiria nwa mpụta debe Zebruda Efanya New Masquerade senior banye nke a na-abasa and company Madam the Mother is a matter of cash edeta m ọnụ m dekwuo nke a na-akpọ Memorial Hospital anọ na Badagry wee na-ede mgbe ahụ the day tells my moonlight ndị niile na-ede na-achapụ akpọọ m sị m na ọ na-achapụ wee nye m gbanye m ife nkwanye ugwu iji gosi na ife ị na-emedola anya na na-emetụ ya ọfụma maka onye achịchide ka o ji ọma na ya na-emebe ọfụma ife enyekwu mmadụ ka agbanye kerozin n'ime wee nwere ọkụ banye mebie mana ife mmeri n'ụlọ akwụkwọ abụrụ ife gbasara ife a chacha mana otu esi nye m nkwado na ya ntinye isi na ya ọ bụ tigbuo ọ bụ zọgbuo na mmeri isi njedebe ya onye bụ na efu m ebe a taa ọ dị mma isi na ọgwụ ya ka i mere n'ụlọ akwụkwọ ọ bụ natara chi ọdị n'ọbara nna gị o mere ihe anyị nọ n'ugbo amara m ife mebụ na ọchukwu ka anyị ajụ a mana nna m enwero ohere ọ dapụtara n'iru nna m ife a na-akpọ opportunity ime ife a na-eme ọ bụrụ nke ọ dapụtara n'iru nya ọ bụkwuru ikekwa ọ bụrụ na nna m aka emie ma ọ bụrụ na ọ dapụtara n'iru nna m mana ife mụnwa mere mụnwa kwetara na ọ bụ onyinye Chukwu maka ife mere bụ nka na ụzụ injiniarịn ka m gụrụ n'ụlọ akwụkwọ gosi anya pụta ife nwa ka na-adọ m alụbụ na ana m eje na TV fụ na ebe fa na-emechaghị ife onyonyo ma nke redio na-eje ebe a ka mmalụ mafa ya enye m ife mmekwu anafa enyebi ime obele ife a na-atọ rinne a na-akwụ ụgwọ mana ụgwọ bụ ikeketa orie ka eji akwụ onwe mgbe ọ na-abịa akwụ agụgwọ kwụkwa ndị kwụrụ ụgwọ ma ya bụrụ na idozi o wee bụrụ ife dị mmadụ na mmụọ a na-akpọ ambition nya ewerọ m adịm ego anya n'iru ego ya akwụ mgbe a anya ruru m unu nyekwa m ohere ka m mee ife a m chọrọ ime ife a dị n'obi ife a na-enwu m ọkụ n'isi oru oru ha ọ nalụ ọ dọrọ anaghị mma onye ka m megide ewe mataba onye mbụ dịka ikwuru ote na ịnọ na ya bụ ihe na-eme mana anyị nweziri mgbe oru ọ bụrụ na ama agụ bụ nke a na-akpọ Marcus anyị maka ya etu isi oke Marcus Nwegwu ife mere bụ na oge ebidoro ife wee meti afa nke a na-akpọ living in bondage ya bụ izizi eme mgbe a mụ na ndị basi and company nọ mgbe egbe a na-eme bụ Madam the Madam is a matter of cash eso m ede mụ nwa bụ manager fa ana m ede ana m ahazi ewefa kpọọ m na Lagos sị m na o nwere ife a chọrọ ime wesiwa mba ajidegodi ya na aka ka jugodoro m ndị kpọrọ m bụ Kenneth Nnebu ndị na-eme o nwere onye ozilo kedu m afịa bụ Kenneth Okonkwo na Polo bụ oke Ogunjiofo na kana yo ya na nko okwu bụ ikwesịrị iso mee living in bondage ye nwesifa fachelugodo mana mgbe emesịa living in bondage wefa kpọọ m so m bịa tapịa anya n'oyibo maka fa amago na ana m edife odide Ken Nnebu ebe onye nwe living in bondage wee kpọọ m wee bịa ọkwọta m nnọọ dobe m n'ofu ọnọdụ egotere m ife m chọrọ sị m tapịarị anya n'oyibo odidie wee debie nya na esoro mmie na ngosi mana ịtapịa bụ mụnwa mere ka m mesịrị nke a ịmana o so na ndị izizi enwe nke a kpọrọ Circle of Doom ya bụ nke ebo emere ka e mesịrị living in bondage ewefa kpọọ m Ogunjiofo sị m bịakwa n'ọda wee bịa solofa mee nke a sokwala hazie ife edemede edere maka ya
ahazicha anya ahazi anya emenya ọ ga afịa ewefa kpọkwa m ọzọ sị m bịa na nwere nke ka anyị nọrị na Badagry na ahazi ife na ndị NTA akpọrọ Memorial Hospital maka ọmụ na-edekwu eso m ede na ide ebo ma ito na ede mụnwa wee anyị nọ na Badagry ebe a na-ede nke a daa na olu Igbo na Tony White mere ibe ha afafa wee bịa fụ anyị mụ na anyị na-akpọ ya skipa bụ directọ anyị mgbe a bụ Chris Obirapụ wee kpọọ m sị m ebe m na-ede ife odide na ife a na ọ dapụta anyị wee je welu ife anyị dere wee hazicha anya mụnwa wee rapụrụ Badagry ebe m nọ gbadaba University Nsụka ka nje ghọta ife gbasara osu n'ibi maka ife a bụ ife gbasara osu ka nje ghọta ife dị n'ime ya wee lụọ ghọtasịa ife dị n'ime ya jụkasịa ajụjụ gụkasịa akwụkwọ nke m gụrụ ndị Igbo dere n'ife gbasara osu nwa na chita azụ bịa degharị anya onye bụ nke a kpọrọ tabu mụnwa dere tabu eso ngwarị ndị ọzọ maka onwe ife na-eme na ide ife a isi ka i were ụbụrụ nke nsọ dee anya maka agwa ofu onye fụrụ na ahụ eke mana ka anyị si eme nke a bụ ọ na-akpọta enwe ife a na-akpọ workshop anyị anọkọ ọnụ anyị ezukọ ndị na-ede ede onye ọbụla na-atụta ọgụgụ isi ya anyị ahazie ya fatụtachara mana mụnwa jeziri hazie ya ka ọ ya adọ ma mụ ma Chris Obirapụ ma ndị ọzọ anyị na-afa na Memorial Hospital ahụ